Igbo bụ Igbo ekene m unu. Afọ mbụ na-emeka ilelu na chi riwe akụ. O nwere isiokwu anyị ji webe tata gbasara ịgba nkwụ nwaanyị. Mana tupu anyị aga n'iru, jee na our YouTube channel ikoROtv network. Binyere anyị aka ebe edere subscribe. Also turn on your notification button ka ị wee na-enweta ozi mgbe ọbụla anyị tinyere vidiyo ọfụ. Wee kenekwe m unu. Ụbọchị tata anyị chọrọ ikwu okwu gbasara ịgba nkwụ nwaanyị n'ala Igbo. Mana o nwere onye mụ na ya nọ bụkwara nwanne m nwoke, bụrụ onye ma omenala Igbo ọfụma, bụkwara dibịa. Nwanne m nwoke bụ Ndubuisi agụ na-echi ibi ya. Nwanne m nwoke ekenekwe ngị. Deme nwanne m Chukwu Emeka. Daalụ. Nwanne m. Tata anyị si ka anyị kwuo okwu gbasara ịgba nkwụ nwaanyị n'ala Igbo. So mgbe si ka m jụọ gị, o nwere ajụjụ m chọrọ ịjụ gị. Ajụjụ na-atọ gbasara ịgba nkwụ nwaanyị, ka esi agba nkwụ nwaanyị n'ala Igbo, ihe gbasara ịgba nkwụ nwaanyị dịka omenala Igbo si dị. Ajụjụ nke izi wee bụrụ dịka onye mesiri emume nwaanyị, onye nwoke bịara ịnụ nwaanyị dịka onye Igbo, pazuo mmanya, kwụọ ụgwọ nwaanyị ka esi eme dịka omenala Igbo si dị. Onye mesiri ihe ndị a niile na-agba ha nkwụ nwaanyị, ọ dịghị ka onye ahụ nụzuru nwaanyị dịka omenala Igbo si dị. Nke izizi bụ na ka mkpụrụ ahụ m n'isi ka ọ ya bụ onye jụrụ ese ọ mara ebe anyị si apụta. Dịka o si were kwuo, aha mbụ Ndubuisi eze agụ na-echi ibe wọga na-ekwe dike agwụbụ n'ime ọhụ ya dịla we ha na-ebe agụ dem egbunem. Ọ bụ aka ji ọhụụ na naba aka ji ọhụụ n'ọbịa, ma ọ bụ nwaanyị amụ na-anụ mmiri na-ejela na ozi. Ana m na-ekwu n'ịtọ ọ bụ chi na-agọlụ m, ọ bụ ọzọ ugo na-abụ, ọ bụ eze igwe. Iwe weneghị na mkpọli otu a n'ọkwa ka mmụọ si wee ye ka si wee na-agba deje iwe na-akọwasị. Ị na-ajụ m sị onye ihe nụchara nwaanyị na-agbahọ nkwụ nwaanyị ọ nụzuru nwaanyị, onye mesiri emume nwaanyị pa mmanya mechie ihe niile ka esi eme na-agbagha nkwụ nwaanyị, ọ nụzuru nwaanyị dịka omenala Igbo si dị. deme ndị be anyị shi na ọ dị iri ka ọ mara n'ọhịa, maka na ọ bụrụ na ị jụọ mụ onye meziri mụ nwaanyị niile na-agbagha nkwụ nwaanyị, nwoke mmadụ eso emecha emume nwaanyị niile ọ gara ịgba nkwụ nwaanyị. Mana nne ji nke a iche, ihe si na nne ji iche bụ na aghọtara m ebe ị na-eje. Ebe ahụ ị na-eje bụ na, ka m gwa gị eziokwu, agbamnkwụ nwaanyị abụghị iwu n'ala Igbo. Agbamnkwụ nwaanyị ka m kọọlụ ka o si were bịa, ọ bụ mgbe anụchara ọgụ agha ka ndị otu ndị jere amị nachitere azụ. Onye nụzie nwaanyị eje ka ene n'elie nwaanyị, ya wasị ga-ekiri elie nwaanyị, anabatara ya nwunye ya. Abịazi nabata nwunye ahụ ya emewe oriri. Ihe ndị be anyị na-akpa mgbe ahụ bụ ama onye bụ onye. Ama onye bụ onye bụ na-anụchago nwaanyị wee bubezie nkwụ nwaanyị. Ama onye bụ onye ahụ bụ ma onye ukwu bụ onye nta, amaghị ma amahụghị bịa rie ihe. Ọnya bụ agbamnkwụ nwaanyị ahụ. Etologo mmalụ mgbe agbamnkwụ nwaanyị a na-ekwu maka ya bụ nga be nke nwoke ka ọ na-ahapụ ma ọ bụrụ ndị iti. Maka na eje ntacha nwaanyị na be nke nwaanyị mesịrị na ya eme, ekwuruzie na natazie ndị enyi ya nọ n'ụlọ nabatawazie nwaanyị na-abata. Ọkwa na ya bụ agbamnkwụ nwaanyị a. Otu a ka esi eme ọtụtụ nke mma mgbe m na-eto. Ya bụ na onye mezuru ihe dị na nwaanyị, kedu ebe ihe dị na nwaanyị a si onye mezuru? Ịbịa jee na ije achọ nwaanyị, ifuru ịhụ nwaanyị ijekwuru ndị be ha. Na ahụkwala m nwaanyị na be unu, mana ịma mgbakwa ka bụ eje alabakwa ka eje ihe dị na nwaanyị. Onye jere iju ese nne ilutekwe ọkwọ nọ ohu ekpe m mmanya udo ọsọ ya bụlụ onweghị nke anyị asịghị na ọ karị mana ọ dị nta. Ilu ebe ahụ ihe ndị ahụ wee gwa ha na o kwere ihe ịhụ na be ha, nne jiri ije ha sị ịnachi ya azụ ọzọ. Ma ajụcha ese iwetelu ha okwu, ha sị nachitebezi azụ, ịbezie ịkụ aka n'ụzọ. Ịkụ aka n'ụzọ asịghị o oke anụgo ihe ị na-ekwu
ichighe akwụkwọ azụ ibezie nke ịbụọ bịa jụọ ese ya bụ mmanya ajụjụ ka ndị be anyị na-akpụ ya jụọ ese ahụ bụ na ebe ị kụrụ aka n'ụzọ emeghe ụzọ ajụcha ajụjụ ebutezie mmanya ajụ asị ọ dị mma na ihe a eji najụ niile anabata gị ya nke ịtọ wetezie mmanya ọjị ọ bụ mmanya ọjị baji anụ nwaanyị n'ala Igbo maka ndị chọrọ ikwu okwu a kịta bụ na ndị nna anyị ha na-akpachi anyị alụ ndị nna anyị ha degridi ọtụtụ ndị nna anyị ejighị ihe karịrị ohu kalama mmanya wee nụ nwaanyị ọgọ m nwoke gwa m ihe ji wee nụ mmanya bụ 2 galọn ya bụ agbakọ 2 galọn ọ bụrụ ya bụ 10 liters ma ọ bụ na-ekwube ekwube ka e ji wee nụ nwunye nke ya mana mgbe njere ịnụ nke m ndị be ha sị m weta ọdụbụ olulu 50 ketos of bịa ego ka na-agwa gị ya bụ na agbamnkwụ nwaanyị a onye na-agba nkwụ nwaanyị nụrụ nwaanyị ihe bụ na a nụrụ nwaanyị bụ na e vuru mmanya ịtọ vuje mmanya ịtọ zụọ ahịa nwaanyị iweteghe n'ego mana ụfọdụ si na na-ele mmadụ ele na-ele mmadụ ele ego ahụ abụghị nọọ ego eji egosi ekwere nne m ngwado ihe a jide maka nwa gị nna anụ ọ bụghị na ole ka a na-ele onye mesịrị ememe nwaanyị na-agba ha nkwụ nwaanyị n'ọnụ nwaanyị kege bụ ịgbankwụ nwaanyị ka m gwa gị eziokwu ka m gwa gị ya n'ihu mmụọ na ihu mmadụ ịgbankwụ nwaanyị abụghị omenala Igbo ihe anyị hụrụ agbankwụ nwaanyị bụ onye nwe ya mee onye enweghị ego ịgbankwụ nwaanyị amasịghị ya nụọ nwaanyị izu imegide ihe na-emegide vuo mmanya eto a dị ka esi wee kwuo ka m kọziri ya akụkọ ma onye vuo mmanya eto nke a chọrọ ikwukịta nwere ike iweta ndị eze onye wute ndị eze wute ndị nze na ndị ọzọ ijekwute nwoke nwe nwa anyị chọrọ ịnụ nwe o were aka ya sịgụ na ihe ihe ka ịnụba nwe ihe ihe ahụ ịnụbago nwe ụta ka ọ dịkwasị gbugbo nke a na-emekịta bụ na asị nọ ndị obodo ngwa ihe ndị nne ihe ndị nna ihe ụmụ agbọghọ ihe ụmụ okorobịa ihe kwuo ndị aka na-amụba m gbam onye si na ọ bụ ihe ya pụtara onye ahụ bịa na vidiyo mụ na ya ekwuo ya akọ ya akọ maazị Agụnechi bịa nụgo m ihe ikwu mana ịmagonu nkwụ nwaanyị abụgoro ka m si nọrọ bụgo omenala n'ala Igbo kịta a na-agba onye ọbụla chọrọ maka ihe ahụ bụ ahụ ọbụla omenala ajụjụ nke Igbo nwekwara ịjụ gị n'ihe gbasara nkwụ nwaanyị a bụ dịka mụ anọgwo m ọtụtụ ebe a na-abụ dịka esi kpọọ ya nkwụ nwaanyị ebe a na-ebu ekwesịrị ọ bụrụ nkwụ ka ịgbago nọọ nkwụ ka eji agba nke nkwụ nwaanyị mgbe nke nna nke nwaanyị ebunye nwe ya nwaanyị nkwụ ka o jebe ihe die ịghọtago ma a na-agwa m ọtụtụ ebe ọ na-abụ ọ bụ ozu nkwụ ka eji agba nkwụ nwe ndị na-eji malt nwe ndị na-eji wine nwe ndị na-eji juice so amaghịzi m ka ya akpa ya nkwụ nwaanyị ịgba nkwụ nwaanyị ga-akwazi ịgba nkwụ malt so ka ị nwere ike ikwu maka nka ndị na-eji mmanya na-abụghị nkwụ n'ala Igbo na n'isi ojii onye ọbụla si ya na-agba nkwụ nwaanyị were malt nwaanyị ka ọ gbara ya na ọ bụghị nkwụ nwaanyị ka ọ gba nke bụ nkwụ maka ịbụ nkwụ kwụ na ewere nkwụ nụnụ na-agba ndị mmanya eji emenụ nkwụ nwaanyị maka ọrụ akọ na abụ o were ebe njelu mgbe nka na-eme MC mgbe agwụ na-ejidebeghị m karịa nrute ebe ahụ agbagide nkwụ nwaanyị nwa asị na-eji evunye nwaanyị nwa evunye nwaanyị mmanya ọ bụrụ m Amstel malt ka evutelu ụmụnna kunie na ihe na-agwa gị na o mere na be nna m asị m ya mzi ngwa ka ebu ihe mmanya isara m anaghị eme announce onye ọzọ bịa mesi ihe m ego m na manabana ka m kọrọ ya akụkọ ọzọ kwa ọgọ m nwoke nna anụ nwa ya jere ịnụta nwaanyị asị na ọ bụ mmanya na ha bụ ndị achọghị ka a gara ịkpọ ha banye ụka nwa na ha bụ ndị ihe nwa na a ga-eji mọrọtụ nwa were mee ihe nwa ọsị ha biko na ọkwara ụmụnna ka a na-agbara nkwụ nwaanyị na-enweghị ike iji mọlụtụ were gba nkwụ nwaanyị na be nwa ya ma nji wee gbaka makwa sị hafụ nkwụ nwaanyị asị gba ihe ọzọ ọ bụrụ mmiri agba ya bụ ihe njikwa ya kịta bụ na onye ọbụla gbara nkwụ nwaanyị na-ejighị nkwụ onu wee gbe ya nke ahụ si hafụ ya alọmdị na ya karịkwara ihe m chọrọ iji kịta nwere
ọghọm dị na ya dịka onye ji malt ma mmanya na-abụghị nkwụ gbaa nkwụ nwaanyị. Ịhụ na nkwụ nji n'aka kịta bụ nkwụ ka nji n'aka maka ụfọdụ amaghị mvụ n'aka ngwa nne aja na ebe nna ndebe mmanya mmanya ị hụrụ n'aka kịta mmanya be nna anyị asị na Jizọs mere mmiri ka ọ ghọọ mmanya kwa ya asị na mmanya vine ebe na be anyị mmanya nkwụ ka o mere ka ọ ghọọ mmanya maka na ọ na-ana ka nkwụ asa gbagote ana ka mmiri dị na ọhịa gbagotekwu n'elu ọ ghọọ mmanya kwa eziokwu deme alụmdi na ya bụ na aja na amaghọ na ị nụrụ nwaanyị maka na ọ bụ aja na be nna gị bihe n'aka na ị nụrụ nwaanyị maọbụ nụọ di ya bụ ihe bụ agbamakwụkwọ na omenala Igbo ka mmanya a asịghị sutu ọ ya bụ ọgbụgba ndụ ọgbụgba ndụ jikọrọ nke nwoke na nke nwaanyị jikọkwa ezie ndị niile so nke nwaanyị n'azụ na ndị niile so nke nwoke n'azụ bụ ka esi eme n'ebe asịghị jee gosi anyị di gị ọkpọ ya n'ọnụ o jebe akụrụ egwuzie n'azụ iwere ọkpụ gị ọnụ o jekwutezie di ya ọ payezie ya mgbe ahụ ọ na-eje ndị be nne ya na-agbakwu ya ego ndị so n'azụ sokwe ka eje gwuru ebe ha erutezi ebe ahụ vu ezi ohi ahụ ndị nke be nke nwoke agbakwu ya ego ya bụ na ọ bụ ọgbụgba ndụ mana ụfọdụ amahụ na nrikọta ihe bụ ọgbụgba ndụ mana abịa na nke nkwụ a sọnsọ mmadụ ahụ na-agbaba ego mmanya dị n'okuku a ọ ya bụ agbamakwụkwọ onwe agbamakwụkwọ ka ya ihe ọsọsọ idee na satifiketi o nweghị nke ka ya ya bụ na onye na-emeghị ihe ka malụ na ndị ichie na ndị nze na ọzọ ama ha na ọnọdụ di ma nụọ nwaanyị ọ ya mere eji wee wee n'isi obere divọs n'ụka tode ma sisi kọba ya kọba onye ka kwọ n'ụlọ maọbụ họbe di ha egwuregoro ọtụtụ ndị na di ya ghara agbana na nwunye ghara agbana ndị na aha agbana akarịkwa maka gịnị ebe ahụ ị kwesịrị ịnọ wee gbaa ndụ ahụ ebutezie ya ịnụ ka a kwụrụ na orefe enyi nwoke bịara mgbe m na-agba nkwụ nwaanyị nnanụ ka a na-asị m agụkwana nsị m ọba agụ na-echibe ọga na-ekwe dịka akwụm n'ime ọgwụ ọdịla ka asị m agụ na mmanya nwunye m vuelu m nsọ ọ bụrụ nsị ya gbuo nke a sịkwa ajụjụ nke ịtọ nchọrọ iji mgbagju gbasara nke dịka anyị anụgwu ihe kwuru na ndị na-eji mmanya na-agbụghọ nkwụ agba nkwụ eme ememe nwaanyị na ọdụghọ mma so ajụjụ nke ịtọ bụkwara ajụjụ ikpeazụ anyị nwere iji gụta ata bụ gbasara ihe nke anyị kwuru kịta ndị na-eme ebutere ha mmanya dịka nke nwaanyị a na-anụ achọrọ abịara ịnụta butere di ya mmanya nke nwoke nwere ọgbara mmanya wufuo n'ala na ọ na-atụ ụjọ nshi poison so ụfọdụ si na-esi ebe anwa na-esi through that means enye nshi so ka ị nwere ike ikwukwo maka nka deme ijuru ọhụma nwanne m ka m gwa gị nke bụ eziokwu ọ bụ na ọ ya-ewute ndụ ka ya wute ha emegalụ n'ala Igbo karịa ihe vutelu nwanne ito nwanne ụjọ n'ala Igbo bụ ihe dị n'ụka onye ọbụla kwesịrị ivu ihe di ya ma ọ bụ ya na uye akụkọ mmanya wuhuo n'ala ọ bụ ndị na oyi ha ka ọ wụhụrụ n'ala ọ dịghọ ire mana ụfọdụ si na a na-esi ebe ahụ enye nshi deme Chukwuemeka amago m ụfọdụ akọrọ ọgwụ n'ụlọ ụka emechigo mba ebe ọ bụ na-esi ebe ha akọ ọgwụ ụka emechiri ama bịakwa amago m ndị sista ọ bụ sista ibe ha kọrọ ọgwụ amago m ya bụ ọgwụ maka ụka ejebiri emejemi ihe ọjọọ dị n'ụlọ ụka o mere ka ụka mechie mba nke bụ eziokwu ka m kwufuru ana ọkwa na-esikwe n'ihe a na-eyekọta enye mmadụ nshi a na-emekwe ọdụkwa ọdụ mana ịma na chi oyi adịkwa na izu na-aga aga ịmalụ chigu emebe ihe ị na-eme ọkwa nne mgbe ụfọdụ ọkwa oyi yere ya eyeghị bak ahụ na nna gị na-eyefu olu ụbọchị nke ga-edobe na yere ọ bụrụ na ị kwere nwaanyị nkwa na ịkọ ịchọghị ịnụ tiche ọjanto hafụzie chọba onye ọzọ na ọchọba ihe ọ ya eyeghị ụbọchị ọzọ otu a ka ọ dịkwa na nke nwoke na n'iwe na-ekwu mana nke bụ eziokwu bụ evunyeghị mmanya na iwuchiri n'ala gbuchiri alụmdi na nwunye n'ala kama ọ bụrụ na iwe hụ obu aka họgụ na ihe a na-eme na be gị na egwu na-atụ gị owe ndị ọya bụ ịkpọ ọnụnụ udo adịnị
ịkpọ ndị otu anyị agwaghị isi ghọọ mmanya ahụ o nwere onye chọrọ iwuchi mmanya ụbọchị mkpụ nke ọza m nna anụ ka na-asị tọndịrịgị a na-ekwe ka egwu tọndịrịgị to nke ọza m chọrọ ghọọ mmanya iwu ọka ọdụ m n'isi ọka dị ndụ ego moto ọfụ anyị anụgo n'ikwu maazị Agụnechi bịa kenekwe ngụ kene gị na ohere inyere anyị nwabụ ndị ikoROtv netwọk kene gị ọfụma anyị na-aga ka ya anọkọkwa ụbọchị ọzọ ekenekwe ngụ Igbo bụ Igbo kenekwe m unu anụgo n'okwu anyị kpọ n'ọnụ gbasara ịgba nkwụ nwaanyị n'ala Igbo nke izizi bụ na ịgba nkwụ nwaanyị abụrụ ihe ugwu na onye agbagha nkwụ nwaanyị mere emume nwaanyị gbazuru mmanya kwụọ ụgwọ isi nwaanyị emechegwu ihe o kwesịrị ime na nwaanyị na ịgba nkwụ nwaanyị abụghị iwu n'ala Igbo nke Igbo wee bụrụ maka ndị na-eji malt na-eji mmanya dị iche iche na-agbụghọ nkwụ agba nkwụ nwaanyị na ọdụghọ mma na ekwesịghị ekwesị nke ikpeazụ wee bụrụ maka ndị na-abụ ebunye ha mmanya ịṅụ na agbamnkwụ nwaanyị ha wufuo ya n'ala na aja na be nna gị na aja na be nke nwaanyị ama ha na ịnụ nwaanyị ọ isiokwu anyị ji wee bịa taata unu anụchagwu ya niile anyị kwuru wee na-ekele onye ukwu wee na-ekele onye nta si na ọ ga-adịrị onye ọbụla na mma afọ m ka bụkwa Nnaemeka Ilenichi aka Riwakụ dịka nsi kwuo na mbụ ọ bụ na ịbụ onye omenala Igbo na-amasị bụrụ ezigbo onye Igbo jee na our YouTube channel ikoROtv netwọk binyere anyị aka ebe edere subscribe also turn on your notification button ebe esere mgbịrịmgba binyekwa aka ka i wee na-enweta ozi mgbe ọbụla anyị tinyere vidiyo ọfụ ekene m unu ka ọ dị ewa m ndụ bụ isi wee zebe Agụnechi ibe nwa ọga na-ekwe dịka gwụ n'ime ọhụụ ọdịle ewe na ebe agụ deme egbune m ọ bụ aka ji ọhụụ na anabịa aka ji ọhụụ n'ọbịa ma wa ụwa ya anwụ naanị m inye jere n'ụzọ na m na-ekwu n'ịtọ ọ bụ chi na-agọlụ m ọbọzọ ugo na-abụ ọ bụ eze igwe owute ka m si wee kpọọ afọ ga jee zaa nke gị ihe m chọrọ ịgwa taata bụ gịnị kiriwe ikoROtv netwọk na ọ bụ ebe a m ya na-ezi aghọta ihe a na-ekwu maka ọdịnala Igbo ọ bụrụkwa ndị na-emesa ngemenge ọ bụrụkwa ndị na-eme asụfu na Igbo ya na-ekwu okwu ebe ọdịnala Igbo gọgọgọ afụkwa m